ka ajọ nwanne n'elu ụwa nke maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ji elisi ụkwadebela oyi ya mmiri ya ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ maka na oyi ma oge oyi ya nọ na mkpanụ na ya bụ ezi oyi nụ maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwali m ya gwa ya bụzi ezi oyi mana ezi oyi n'aka m agwaghị n'ezie na anya na eziokwu adịrọzianụ ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa nenu noyi na-aga n'ukwu eke ifugo noyi na-aga n'ukwu eke oyi mụ jebe mba oyi mesoli ya oyi na-aga n'ụkwa nkwọ va na-aga n'ụkwa fọdụ ụwa gwolie na va na bago etu ọdịna na oyi ga-agwa oyi ya oyi dịba mma na ndị etisa na va gabata n'elu ụwa donu ifugo noyi na-aga n'ukwu eke ezi oyi na-aga n'ukwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma ndị asị ga-ebidozie n'ụkwụ mana ifefa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa donu unu kwụsie nne n'ọbasi noyi na-aga n'ukwu eke ọ ga n'ukwu eke o vana ga n'ukwu eke na-aga n'ukwu eke o na-aga n'ukwu eke na-aga n'ukwu eke oyi o mụ na ya eje oyi na-aga n'ukwu eke dị m n'elu ụwa mụnụ mana mụ gbọli ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụ mụbanụ m donu mana ọ gbọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ oyi mụ wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụ ụta n'ụzọ jụbazi onye nnekwunu ịbụ oyi mụ ezi oyi ọ bụzi ka ise mmenụ ọ bụ ka ise m oyi mụnụ azụ na-elijebezielinu o kwere izukwala bụjidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi mụ oyi yejenu mmiri mala onye na onye mala oyi ya ife melimo na ya mere oyi mụnụ
mmanọrọ ya ụnọyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee mụlọ oyidonu mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri nu na ya bụzi ezi oyidonu oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi ihe ọdịkwa ndụdonu oyi mụ ọbụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'ugbo okwu asụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie n'Igbo oyi mụ ọbụzi ka isebe niile kwuzie ka mbụrụzie n'onye njọ oyi mụ nenu n'oyi na-aga n'ugbo oyi na-eje n'ugbo egedo a na-eje n'ụkwankwọ a na-eje n'ugbenye eje n'ugbolio a na-eje n'ụkwankwọ ojeli igwe gwe dike biji lọbọyi n'oyi n'anya iyeje enudubenu anyị ata n'idubenu amamebe ngejejesia nụ na mmanụ lili maloyi n'oyi na ọmala onye na ji ya n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege oyi n'oyi na-aga n'ugwege ife okenye iji afụ zere ike onye nwali n'ọbọyiwu na onwere ife o ji bụlụ oyiwu ụfọdụ bụ ndị melebele n'ihu wọmete na azụ ma gbabọlụ onwefe oyiwu mmalụ onye ezelini ya na-elu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye ezelini ya mmalụ onye erubezi ya ịbụlụ oyiwu na anyị ga-elikọnụ anyị ma anya na-ele nenu anyị ma anya lọlalọ na anyị ma nke idebenu ịgbọrụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilonu ị na-ejizi kọm onye ị na-eji kọma Chijioke onye ata ifugo na ọbasinu ezi oyi m lotenu malizie etu anyị si bido neri na anyị na-aga n'ugbo eke oyi na oyi na-eje n'ugbo eke a na-eje kọmkọ a na-eje ka olie a na-eje kpapụrụ oyi na-aga n'ugbo eke oyi na oyi na-edebe ibe ya tutu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwadebela oyi oyibo obodo n'elu ụwa ka m jezi ekelezi Injinia Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ ebube n'ụmụọka n'ubiri elem osimiri tata Abụlụka home and abroad Managing Director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye ya nụ Princess Chinelo nwanyị ọma Odimegwu n'isobili Adogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ beze n'isobili eze agwagwu n'Ozogonu otigbu anyịnya n'Ogijodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye oyiri ndị eze nwanyị ọma kedu maka ọzọ Wilford Ume
odekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Ozodiemakụnụ Teneli m obele nwanụ Wilfred Junior Nwaji Ugonna ya ọ ga-adịla ụnụ mmanụ ọyọ amala mụ na chi mụ mili malọyi mụ malemudolu onye nọyi dịba mmadụ ise ga-abịanụ ndị asili ga-ebido n'ụkwụbanụ biko na-ege na asili n'ifasili na-eme n'uwere gị ya ọ na-eweta nkewa dị ọ na-ege na asili donu oyi nọyi na-aga n'ugwe oyi nọyi na-aga n'ugwe a na-aga n'ụkwa mkpọ a na-aga n'ugwe a na-aga n'ụkwa oyi omu na yi amala ụlanụ aga n'ugwe Chijioke na ndị Igbo ada ụmụaka ada oyi na-aga n'ugwe oyi ka ajọ nwanne n'elu ụwa nke a maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ji elisi ụkwadebele oyi ya mmiri ya ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ maka na oyi ma oge oyi ya nọ na mkpa nụ na ya bụ ezi oyi nụ maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwalị m ya gwa ya bụzi ezi oyi nụ mana ezi oyi na-akaba agwaghị lezie na anya na eziokwu adịrọzianụ ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa nenu n'oyi na-aga n'ugwu eke ifugo n'oyi na-aga n'ugwu eke oyi mụ jebe mba oyi mesoli ya oyi na-aga n'ụkwa nkwọ va na-aga n'ụkwa fọdụ n'ụwa gwolie na va na gbakọ etu ọdịna na oyi ga-agwa oyi ya oyi dịba mma na ndị etisa na va gabata n'elu ụwa donu ifugo n'oyi na-aga n'ugwu eke ezi oyi na-aga n'ugwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma ndị asị ga-ebidozie n'ụkwụ mana ife fa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa donu unu kwụzie nne ọbasi n'oyi
oyi o mụ na ya eje oyi na-aga n'ugwu eke. Nenu onye ngwazili ka ọ dị m n'elu ụwa mụnụ mana mụ kpọli ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụmụbanụ m donu mana ọ kpọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ oyi mụ wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụ ta n'ụzọ jụbazi onye nnekwunu ịbụ oyi mụ ezi oyi ọ bụzi ka ise mmenụ ọ bụ ka ise m oyi mụnụ azụjeli jebezielinu o kwere izukwala bujidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi mụ oyi n'oyi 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 yejenu mmiri malụ onye na onye malụ oyi n'oyi ya ife melimo na ya mere oyi mụnụ mmanọrọ ya n'oyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee bụlụ oyi donu mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri nu na ya bụzi ezi oyi donu oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi oyi ihe ọ dịkwa ndụ donu oyi mụ ọ bụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'umeokwu azụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie n'ilonu oyi mụ ọ bụzi ka isebe niile kwuzie ka mbụrụzie na onye njọ oyi mụ nenu n'oyi n'oyi na-aga n'ugwu eke oyi na-eje n'ugwu eke donu a na-eje n'ụkwangwọ a na-eje n'ugwu eke eje n'ugwu eke a na-eje n'ugwu ojeli igwe gwe dike bijila ọbọyị n'oyi n'anya iyeje edudubenu anyị ata n'idubenu amamebe ga-ejejesi anụ na abalị mmiri malụ oyi n'oyi na ọmalụ onye na ji ya n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke oyi n'oyi na-aga n'ugwu eke. Ife oke yijafu zerike onye ngwali n'ọbọ iwu na onwere ife o ji bụlọ iwu ụfọdụ bụ ndị melebele n'ihu wọmete n'azụ ma gbabọlụ onwe bọyị mụnụ mmalụ onye zelini ya na-elu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye zelini ya mmalụ onye erutezi ya ịbụlọ ya mụ na anyị ga-elikọnụ anyị ma
ma anya na-ele nenu anyị ma anya lọla nọ na anyị ma nke idemenu igbo bụrụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilolu ị na-ejizi ka ọmụ onye ị na-eji ka ọmachi ijokewe onye atani ifugo na ọbasinu ezi oyi m lotenu malizie etu anyị si bido neri na oyi na-aga n'ukwe oyi na oyi na-eje n'ukwe gị a na-eje papụ a na-eje ka olie a na-eje papụ oyi na oyi na-aga n'ukwe oyi na oyi na-edebe ibe ya utu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwadebela oyi obodo n'elu ụwa ka m jezie ekelezi oyi Injinia Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ ebube n'ụmụọka n'ubiri elem osimiri atata Abụlụka Home and Abroad Managing Director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye anụ Princess Chinelo nwanyị ọma Odimegwu n'isobili Adaogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ beze n'isobili eze agwagwu n'Ozogonu otigbu anyịnya n'Ogijodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye yi oyiri ndị eze nwanyị ọma ekene dị kedu maka ọzọ Wilford Ume obodo Ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Ozodiemakụnụ keneli m obele nwa m Wilfred Junior mmaji ugonna ya ọ ga-adịlụ nụ mmanụ ọyọ amala Noyi na-aga n'Ukwege mmiri maloyi yo malumu na jimu mmiri maloyi mu malimudolu oyi noyi dịba mandedi isagabianụ ndị asili ga-ebido n'ụkwụbanụ biko na-ege na asili n'ifasili na-ebe n'uwere gị ya ọ na-eweta nkewa dị ọ na-ege na asili donu oyi noyi na-aga n'Ukwege oyi na-aga n'Ukwege oyi noyi na-aga n'Ukwege bana n'ụkwụ oyi mụ na yi amala ụnanụ aga n'Ukwege Chijioke na ndị Igbo ada ọkwa aka ada eze aga n'Ukwege oyi na-aga n'Ukwege
asị na ezi oyi ka ajọ nwanne n'elu ụwa nke a. Maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ji elisi ụkwadebela oyi ya mmiri ya. Ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ. Maka na oyi ma oge oyi ya nọ na mkpa nụ na ya bụ ezi oyi nụ. Maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwali m ya gwa na ya bụzi ezi oyi nụ. Mana ezi oyi n'aka m agwaghị n'ezienyi anya na eziokwu adịrọzi anụ. Ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa. Nenu n'oyi n'oyi na-aga n'ukwu eke ifugo n'oyi na-aga n'ukwu eke oyi mụ jebe mba oyi mesoli ya. Oyi n'oyi na-aga n'ụkwa nkwọ va na-aga n'ụkwa fọ n'elu ụwa gwolie na va na gbakọ. Etu ọdịna n'oyi ga-agwa oyi ya oyi n'oyi dịba mma na ndị etisa na va gabata n'elu ụwa donu. Ifugo n'oyi na-aga n'ukwu eke ezi oyi n'oyi na-aga n'ukwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma. Ndị a sị ga-ebidozie n'ụkwụ mana ife fa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa donu. Unu kwụzie n'elu ọbasi n'oyi na-aga n'ukwu eke ọ ga n'ukwu eke o fa na-aga n'ukwu eke na-aga n'ukwu eke o na-aga n'ukwu eke na-aga n'ukwu eke o oyi n'oyi o mụ na ya ihe eje oyi na-aga n'ukwu eke. Dị m n'elu ụwa mụnụ mana mụ gbọli ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụ mụbanụ m donu. Mana ọ gbọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ oyi mụ wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụ ụta n'ụzọ jụbazi onye nnekwunu ịbụ oyi mụ. Ezi oyi ọ bụzi ka ise mmenụ ọ bụ ka ise mmọnye mụnụ azụ jeli jebezielinu o kwere izukwala bụjidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi n'oyi ihe jenu mmiri malụ onye na onye malụ oyi n'oyi ya ife melimo na ya mere oyi mụnụ mmanọrọ ya n'oyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee bụlụ oyi donu. Mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri nu na ya bụzi ezi oyi donu. Oyi abụrụ ka ilie ka ịla ịmakwa mbaji oyi ihe ọ dịkwa ndụ donu oyi mụ bụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'ugbo okwu asụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie n'Igbo oyi mụ bụzi ka isebe niile kwuzie ka mbụrụzie n'onye njọ oyi mụ n'enu n'oyi na-aga n'ukwu eke
ihe na-eje n'ugwu egedo a na-eje n'ụgbangwọ a na-eje n'ugwege eje n'ugwolie a na-eje n'ụgbangwọ ojeli igwe gwebike bijila ọbọyị na ọyị n'anya iyeje edudubenu anyị eta n'idubenu ama mebe ngejeje si anụ na abalị mmiri malọyị n'ọyị na ọmalụ onye na ji ya n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege ọyị n'ọyị na-aga n'ugwege ife okenye iji afọ zerike onye nwalile ọbọyiwu na onwere ife ji bụlụ oyiwu ụfọdụ bụ ndị melebele n'ihu wọmete na azụ ma gbabọlụ onwefe oyiwu mmalụ onye ezelimiya na-ebu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye ezelimiya mmalụ onye erubezi ya ibe ụlọ oyiwu na anyị ga-elikọnụ anyị ma anyị na-ele n'elu anyị ma anya lọlalọ na anyị ma nke idebelu ịgbọtụrụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilolu ị na-ejizi kọma onye ị na-eji kọmachi ijokewe onye atami ifugo na ọbasinụ ezi oyi m lotelu malizie etu anyị si bido lere na oyi na-aga n'ukwe oyi na oyi na-eje n'ukwe a na-eje kọkọ a na-eje ka olie a na-eje kwapụ oyi na oyi na-aga n'ukwe oyi na oyi na-edebe ibe ya utu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwụ debela oyi oyibo obodo n'elu ụwa ka m jezi ekelezi oyi injinia Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ ebube n'ụmụọka n'ubiri elem osimiri atata Abụlụka home and abroad managing director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye ya nụ Princess Chinelo nwanyị ọma Odimegwu n'Izobili Adogidi n'Izobili kedu maka Chukwu nọ nso mmadụ bụ eze n'Izobili eze abụọbụ n'Ozogonu otigbu anyịnya n'oge idodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye oyiri ndị eze nwanyị ọma kedu maka ọzọ Wilford Ume obodo ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Uzodiemakụnụ teneli m obele nwanụ Wilfred Junior mmaji ugonna ya ọ ga-adịla ụnụ mmanụ ọyọ amala
Billy Maloy yo malumu na chimu Billy Maloy mo malemu dolu Oye no ye di ba mande di sagabia no ndi asili ge bido no kubano Biko nege na asili mi fasili de benu werege ya One wo tanke wado nege na asili donu Oye no ye na ganu kwe Oye no ye na ganu kwe Oye no ye na ganu kwe Bana ganu kwa kwa Bana ganu kwe Bana ganu kwa Oye no ye muna yi Amala Unano aganu kwe Si joge nangi Ada wada Ada se Ganu kwe Ganu kwe Oye no ye na ganu kwe Oye ka ajọ nwanne n'elu ụwa nke maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ji elisi ụkwadebele oyi ya mmiri ya ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ maka na oyi ma oge oyi ya nọ na mkpanụ na ya bụ ezi oyi nụ maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwalị m ya gwa ya bụzi ezi oyi mana ezi oyi n'aka m agwaghị n'ezie na anya na eziokwu adịrọzi anụ ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa nenu noyi na-aga n'ugwu eke ifugo noyi na-aga n'ugwu eke oyi mụ jebe mba oyi mesoli ya oyi na-aga n'ụkwa nkwọ va na-aga n'ụkwa fọdụ n'ụwa gwolie na va na bako etu ọdịna na oyi ga-agwa oyi ya oyi dịba mma na ndị etisa na va gabata n'elu ụwa donu ifugo noyi na-aga n'ugwu eke ezi oyi na-aga n'ugwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma ndị asị ga-ebidozie n'ugwu mana ife fa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa donu unu kwụzie nne n'ọbasi noyi na-aga n'ugwu eke ọ ga n'ugwu eke o fa na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke o na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke oyi o mụ na ya eje oyi na-aga n'ugwu eke
ka ọ dị m n'elu ụwa mụnụ mana mụ gbọlie ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụmụbanụ m donu mana ọ gbọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ oyi m wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụta n'ụzọ jụbazi onye nnekwunu igbo oyi m ezi oyi ọ bụzi ka ise menụ ọ bụ ka ise m oyi mụnụ azụjeli jebezielinu okwere izukwala bijidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi m oyi noyi yejenu mmiri malonye na onye mala oyi noyi ya ife melimo na ya mere oyi mụnụ mmanọrị ya ụlọyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee mụlọ oyi donu mmiri mabanụ obodo m oyi mụ ga-echebe n'mmilinu na ya bụzi ezi oyi donu oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi oyi ihe ọ dịkwa ndụ donu oyi mụ ọ bụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'ugbo okwu asụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie m n'ilonu oyi mụ ọ bụzi ka isebe niile kwuzie ka mkpụrụzie na onye njọ oyi mụ nenu noyi na-aga n'ugwu ego oyi na-eje n'ugwu egedo a na-eje n'ụkwangwọ a na-eje n'ugwege eje n'ugwege a na-eje n'ụkwangwọ ojeli igwe gwebike biji lọbọ yi noyi n'anya iyege edudubenu anyị ata n'idubenu amamebe ga-ejejesi anụ na abalị mmiri mala oyi n'oyi na ọmala onye na ji ya n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege oyi n'oyi na-aga n'ugwege ife oke yijefu zerike onye nwali n'ọbụ oyiwu na onwere ife o ji bụlụ oyiwu ụfọdụ bụ ndị merebere n'ihu wọmete n'azụ ma gbabọlụ onwebe oyiwu mmalụ onye zelini ya na-elu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye zelini ya mmalụ onye erubezi ya ibụlụ oyiwu na anyị ga-elikọnụ anyị ma anya na-ele nenu anyị ma anya lọlalọ na anyị ma nke idebenu igbo bụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilolu ị na-ejizi kọma onye ị na-eji kọma Chijioke bụ onye ata ifugo na ọbasinu ezi oyi m lotenu malizie ntu anyị si bido eri na oyi na-aga n'ugwe oyi na oyi na-eje n'ugwe a na-eje kọmkọ a na-eje ka olie a na-eje kpapụrụ oyi na oyi na-aga n'ugwe oyi na oyi na-edebe ibe ya tutu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwadebela oyi oyibo obodo n'elu ụwa ka m jezie ekelezi Injinia Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ Ebube n'ụmụ ọka n'ubiri elem
Managing Director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye anụ Princess Chinelo nwanyị ọma ọdịmegwu n'isobili Adaogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ beze n'isobili eze agwagwu n'Ozogono otigbu anyịnya n'Ọkaidodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye yi oyiri ndị eze nwanyị ọma ekene dị kedu maka ọzọ Wilford Ume obodo Ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Ozodieme Akwụna keneli m obele nwa m Wilfred Junior mmaji ugonna ya ọ ga-adịlụ nụ mmanụ ọyọ amala noyi na ganu kweke mili maloyi yo malumu na chimu mili maloyi mo malemu dolu oyi noyi di ba mandedi sagabianu ndi asili ge bido n'ukubanu biko nege na asili ni fasili nebenu werige ya one wota nke wado nege na asili donu oyi noyi na ganu kweke oyi na ganu kweke oyi noyi na ganu kweke bana ganu kwakwo bana ganu kweke bana ganu kwakwo oyi o muna yi amala munano aganu kweke si joge nangi ada wada ada se ganu kweke oyi noyi na ganu kweke ka ajọ nwanne n'elu ụwa nke a maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ga-elisi ụkwadebela oyi ya mmiri ya ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ maka na oyi ma oge oyi ya nọ na mkpanụ na ya bụ ezi oyi nụ maka na ndị kwuru okwu kụziri ọsọ ezi oyi na-agwali m ya gwa ya bụzi ezi oyi nụ mana ezi oyi n'aka m agwaghị n'ezie na anya na eziokwu adịrọzianụ ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa
n'oyi na-aga n'ukwu eke ifugo n'oyi na-aga n'ukwu eke oyi mụ jebe mba oyi mesoli ya oyi na-aga n'ụkwa nkwọ fa na-aga n'ụkwa fọdụ n'ụwa gwolie na fa na bago etu ọdịna na oyi ga-agwa oyi ya oyi dịba mma na ndị etisa na fa gabata n'elu ụwa donu ifugo n'oyi na-aga n'ukwu eke ezi oyi na-aga n'ukwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma ndị a sị na-ebidozie n'ụkwụ mana ife fa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa donu unu kwụzie n'elu ọbasi n'oyi na-aga n'ukwu eke ọ ga n'ukwu eke o fa na-aga n'ukwu eke na-aga n'ukwu eke o na-aga n'ukwu eke na-aga n'ukwu eke oyi o mụ na ya eje oyi na-aga n'ukwu eke ọ dị m n'elu ụwa mụnụ mana mụ kpọli ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụmụbanụ m donu mana ọ kpọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ ngọmpịtị n'azụ oyi m wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụ ụta n'ụzọ jụbazi onye nnekwunu ịbụ oyi m ezi oyi ọ bụzi ka ise mmenụ ọ bụ ka ise moyi mụnụ azụ na-elijebezielinu okwere izukwala bụjidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi noyi yejenu mmiri mala onye na onye mala oyi ya ife melimo na ya mere oyi mụnụ mmanọrọ ya n'oyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee bụlụ oyi donu mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri nu na ya bụzi ezi oyi donu oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi ihe ọ dịkwa ndụ donu oyi mụ ọ bụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'ume okwu azụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie n'Igbo oyi mụ ọ bụzi ka isebe niile kwuzie ka mbụrụzie n'onye njọ oyi mụ n'elu n'oyi na-aga n'ugwu eke oyi na-eje n'ugwu eke donu a na-eje n'ụkwa nkwọ a na-eje n'ugwu eke eje n'ugwu eke a na-eje n'ụkwa nkwọ ojeli igwe gwebike bijiri ọgbọyị n'oyi n'anya iyeje edudubenu anyị ata n'idubenu ama mebe ngejeje si anụ na abalị mmiri mala oyi n'oyi na ọmala onye na ji ya n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke oyi n'oyi na-aga n'ugwu eke Wow!
boyi mudo na deje funye nyobu anunu ifoke yija fuzerike onye wali no boyi mudo weli wodi bulo yimu ufọdụ bụ ndị melebele n'ihu wọmete na so ma fabọlụ onwe boyi munu mmalụ onye zelinia na-ebu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye zelinia mmalụ onye rubezi ya ibu ụlọ yimu na anyị ga-elikọnụ anyị ma anyị na-elenenu anyị ma anyị alọlalọ na anyị ma nke inebenu ịgbọtụrụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilonu ị na-ejizi kọma onye ị na-eji kọmachi ijoke onye atani ifugo na ọbasinu ezi oyi m lotenu malizie ntu anyị si bido eri na oyi na-aga n'ukwe oyi na oyi na-eje n'ukwe gị a na-eje papụrụ a na-eje ka olie a na-eje papụrụ oyi na oyi na-aga n'ukwe oyi na oyi na-ejebe ibe ya ntu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwadebela oyi oyibo obodo n'elu ụwa ka m jezi ekelezi injinia Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ ebube n'ụmụọka n'ubiri elem osimiri atata Abụlụka home and abroad managing director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye ya nụ Princess Chinelo nwanyị ọma Odimegwu n'isobili Adaogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ bese n'isobili eze agwagwu n'Ozogonu otigbu anyịnya n'oge idodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye oyiri ndị eze nwanyị ọma kedu maka ọzọ Wilford Ume obodo ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Uzodiemakụnụ eneli m obele nwanụ Wilfred Junior nwaji ugonna ya ọ ga-adịla ụnụ mmanụ ọyọ amala oyi na-aga n'Ugwueke mmiri malọyi yo malụ mụ na chi mụ mmiri malọyi mụ malịmudolu oyi nọyi dịba mandedi isegabịanụ ndị asili ga-ebido n'ụkwụbanụ biko na-ege na asili asili na-eme n'Owerri gị ya ọ na-eweta nkewa dị ọ na-ege na asili donu oyi nọyi na-aga n'Ugwueke oyi nọyi na-aga n'Ugwueke oyi nọyi na-aga n'Ugwueke Banaganu kwakwo, banaganu kwoi, banaganu kwakwo, oyi omuna yi. Amala, unano aganu kweke. Sijoke nangimu, ada wada, ada se. Ganu kweke, ganu kweke, ganu kweke. Oyi noyi, oyi noyi, oyi noyi, oyi noyi na ganu kweke.
asị na ezi oyi ka ajọ nwanne n'elu ụwa nke a. Maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ji elisi kwadebela oyi ya mmiri ya. Ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ. Maka na oyi ma oge oyi ya nọ na mkpa nụ na ya bụ ezi oyi nụ. Maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwalị m ya gwa ya bụzi ezi oyi nụ. Mana ezi oyi n'aka m agwaghị n'ezie na anya na eziokwu adịrọzianụ. Ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa. Nenu n'oyi n'oyi na-aga n'ukwu eke ifugo n'oyi na-aga n'ukwu eke oyi mụ jebe mba oyi mesoli ya. Oyi n'oyi na-aga n'ụkwa nkwọ fa na-aga n'ụkwa fọ n'elu ụwa gwolie na van na bago etu ọdịna n'oyi ga-agwa oyi ya. Oyi n'oyi dịba mma na ndị etisa na ba gabata n'elu ụwa donu ifugo n'oyi na-aga n'ukwu eke. Ezi oyi n'oyi na-aga n'ukwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma. Ndị asị na-ebidozie n'ụkwụ mana ife fa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa donu unu kwụzie nne n'ọbasi. N'oyi na-aga n'ukwu eke ọ ga n'ukwu eke o fa na-aga n'ukwu eke na-aga n'ukwu eke o na-aga n'ukwu eke na-aga n'ukwu eke o. Oyi n'oyi o mụ na ya eje oyi na-aga n'ukwu eke. Nenu onye ngwazili ka ọ dị m n'elu ụwa mụnụ mana mụ kpọlie ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụmụbanụ m donu mana ọ kpọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ. Oyi mụ wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụ ụta n'ụzọ jụbazi onye nnekwunu ịbụ oyi mụ. Ezi oyi ọ bụzi ka ise menụ ọ bụ ka ise m oyi mụnụ azụ jeli jebezielinu okwere izukwala bijidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi mụ. Oyi n'oyi yejenu mmiri malụ onye na onye malụ oyi n'oyi ya. Ife melimo na ya mere oyi mụnụ mma nọrọ ya n'oyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee mụlụ oyi donu. Mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri nu na ya bụzi ezi oyi donu. Oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi oyi ihe ọ dịkwa ndụ donu. Oyi mụ ọ bụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'ume okwu asụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie n'Igbo. Oyi mụ ọ bụzi ka isebe niile kwuzie ka mbụlụzie n'onye njọ oyi mụ nenu n'oyi na-aga n'ukwu eke. Oyi
ihe na-eje n'ugwu egedo a na-eje n'ụkwangwọ a na-eje n'ugwege eje n'ugwege a na-eje n'ụkwangwọ ojeli igwe gwedike bijiri ọbọyị na yi na anyị na-eje edudubenu anyị ata na idubenu amamebe ga-ejejesi anụ na abalị mmiri malọyị n'oyi na ọmala onye na chi ya n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege oyi n'oyi na-aga n'ugwege ife oke yijafu zerike onye nwali n'ọbọyị iwu na onwere ife oji bụlọ iwu ụfọdụ bụ ndị melebele n'ihu gọmete na azụ ma gbabọlụ onwe bọyị mụnụ mmalụ onye zelini ya na-elu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye zelini ya mmalụ onye erubezi ya ibe ụlọ ya mụ na anyị ga-elikọnụ anyị ma anya na-ele n'elu anyị ma anya lọlalọ na anyị ma nke inemelu igbo bụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilolu ị na-ejizi kọma onye ị na-eji kọmachi ikekegbe onye ata ifugo na ọbasinụ ezi oyi m lotelu malizie etu anyị si bido eri na oyi na-aga n'ugwe eke oyi na oyi na-eje n'ugwe eke a na-eje papụ a na-eje ka olie a na-eje papụ oyi na oyi na-aga n'ugwe oyi na oyi na-edebe ibe ya tutu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwadebela oyi obodo n'elu ụwa ka m jezie ekelezi injinia Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ ebube n'ụmụọka n'ubiri elem osimiri atata Abụlụka home and abroad managing director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye ya nụ Princess Chinelo nwanyị ọma Odimegwu n'isobili Adogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ beze n'isobili eze agwagwu n'ozogonu otigbu anyịnya n'ọdịnyodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye yi oyiri ndị eze nwanyị ọma ekene kedu maka ọzọ Wilford Ume obodo Ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Ozodieme Akwụnụ keneli m obele nwa m Wilfred Junior nwa ji ugonna ya ọ ga-adịlụ nụ mmanụ ọyọ amala
n'Ukweke mmiri malọyi yo malụ mụ na chi mụ mmiri malọyi mụ malụ mụdolu onye nọyi dịba mmadụ ise ga-abịanụ ndị asịrị ga-ebido n'ụkwụbanụ biko na-ege na asịrị n'ifasịrị na-eme n'uwere gị ha ọ na-eweta nkewa dị ọ na-ege na asịrị donu onye nọyi na-aga n'Ukweke onye nọyi na-aga n'Ukweke onye nọyi na-aga n'Ukweke a na-aga n'Ukwankwo a na-aga n'Ukwo a na-aga n'Ukwankwo onye nọyi mụ na ya ike amala ụnanụ aga n'Ukweke Chijioke nna ndị Igbo ada ọmụ aka ada ga n'Ukweke ga n'Ukweke ga n'Ukweke onye nọyi na-aga n'Ukweke oyi ka ajọ nwanne n'elu ụwa nke a maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ga-elisi ụkwadebela oyi ya mmiri ya ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ maka na oyi ma oge oyi ya nọ na mkpanụ na ya bụ ezi oyi nụ maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwalị m ya gwa na ya bụzi ezi oyi nụ mana ezi oyi na-aka m agwaghị n'ezie na anya na eziokwu adịrọzianụ ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa nenu n'oyi na-aga n'Ukweke ifugo n'oyi na-aga n'Ukweke oyi mụ jebe mba oyi mesoli ya oyi na-aga n'Ukwankwo ọ na-aga n'Ukwankwo n'elu ụwa gbolie na van na gbakọ etu ọdịna na oyi ga-agwa oyi ya oyi dịba mma na ndị etisa na ba gabata n'elu ụwa n'elu ifugo n'oyi na-aga n'Ukweke ezi oyi na-aga n'Ukweke na mụ n'oyi mo na anyị dị na mma ndị asị ga-ebidozie n'ụkwụba n'ife fa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa n'elu unu kwụzie n'elu ọbasi n'oyi na-aga n'Ukweke ọ ga n'Ukweke fa na-aga n'Ukweke na-aga n'Ukweke na-aga n'Ukweke na-aga n'Ukweke oyi mụ na anyị eje oyi na-aga n'Ukweke
dị m n'elu ụwa mụnụ mana mụ kpọli ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụmụbanụ m donu mana ọ kpọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ oyi m wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụ ta n'ụzọ jụbazi onye na-ekwunu ịbụ oyi m ezi oyi ọ bụzi ka ise mmenụ ọ bụ ka ise m oyi mụnụ azụjeli jebezielinu o kwere izukwala bụjidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi m oyi n'oyi yejenu mmiri malụ onye na onye malụ oyi n'oyi ya ife melimo na ya mere oyi mụnụ mmanọrụ ya n'oyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee bụlụ oyi donu mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri nu na ya bụzi ezi oyi donu oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi oyi ihe ọdịkwa ndụ donu oyi mụ ọbụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'umeokwu azụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie m n'Igbo oyi mụ ọbụzi ka isebe niile kwuzie ka mbụrụzie na onye njọ oyi mụ nenu n'oyi na-aga n'ugwu eke oyi na-eje n'ugwu eke donu a na-eje n'ụkwangwọ a na-eje n'ugwu eke eje n'ugwu eke a na-eje n'ugwu ojeli igwe gwebike bijila ọbọyị n'oyi n'anya iyeje edudubenu anyị aja n'idubenu ama m ebe m ga-ejejesi anụ na abalị mmiri malụ oyi n'oyi na ọmalụ onye Naịjirịa n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke oyi n'oyi na-aga n'ugwu eke ife oke yijafu zere ike onye gwali n'ọbụ oyiwu na onwere ife o ji bụlụ oyiwu ụfọdụ bụ ndị melebele n'ihu gọmenti na-azụ ma fagbọrọ onwe fe oyiwu mmalụ onye zelini ya na-ebu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye zelini ya mmalụ onye erubezi ya ịbụlụ oyiwu na anyị ga-elikọnụ anyị ma anyị na-ele nenu anyị ma anyị alọlalọ na anyị ma nke inebenu ịgbọrụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilonu ị na-ejizi ka ọmụ onye ị na-eji ka ọma Chijioke onye atani ibugo na ọbasinu ezi oyi m lotenu malizie etu anyị si bido neri na oyi na-aga n'ugwu eke oyi na oyi na-eje n'ugwu eke a na-eje ka a na-eje ka olie a na-eje ka oyi na-aga n'ugwu eke oyi na oyi na-edebe ibe ya utu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwadebela oyi obodo n'elu ụwa ka m jezie ekelezi oyi Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ Ebube n'ụmụ ọka n'ubiri ele m
Managing Director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye ya nụ Princess Chinelo nwanyị ọma ọdịmegwu n'isobili Adaogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ bezi n'isobili eze agwagwu n'Ozogonu otigbu anyịnya n'oge idodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye yi oyiri ndị eze nwanyị ọma kedu maka ọzọ Wilford Ume obodo Ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Uzodiemakụnụ Eneli Mobele nwanụ Wilfred Junior Mmaji Ugonna ya ọ ga-adịlụ nụ mmanụ ọyọ amala Noyi na ganu kwege mili maloyi yo malumu na jimu mili maloyi mo malemu dolu oyi noyi diba mande di sagabianu ndi asili ge bido n'ukubanu biko nege na asili ni basili nebe n'uwerige ya one wota nke wado nege na asili donu oyi noyi na ganu kwege oyi na ganu kwege oyi noyi na ganu kwege bana ganu kwangwo bana ganu kwege bana ganu kwangwo oyi omuna yi amala unano ganu kwege sijoke nangimu ada wada ada ze ganu kwege oyi noyi na ganu kwege ka ajọ nwanne n'elu ụwa nke maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ji elisi ụkwadebela oyi ya mmiri ya ma n'ezi oyi abụrụzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ maka na oyi ma oge oyi ya nọ na mkpanụ na ya bụ ezi oyi nụ maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwali m ya gwa ya bụzi ezi oyi nụ mana ezi oyi n'aka m agwaghị n'ezie na anya na eziokwu adịrọzi anụ ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa
n'oyi na-aga n'ugwu eke ifugo n'oyi na-aga n'ugwu eke oyi mụ jebe mba oyi mesoli ya oyi na-aga n'ụkwa nkwọ va na-aga n'ụkwa fọdelu ụwa gwolie na va na bago etu ọdịna n'oyi ga-agwa oyi ya oyi dịba mma na ndị etisa na va gabata n'elu ụwa donu ifugo n'oyi na-aga n'ugwu eke ezi oyi na-aga n'ugwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma ndị a siri ebidozie n'ugwu mana ife fa na-achọzi bụ ka anyị nwezie nsogbu n'elu ụwa donu unu kwụsie nne n'ọbasi n'oyi na-aga n'ugwu eke ọ ga n'ugwu eke o fa na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke o na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke oyi n'oyi o mụ na ya ihe eje oyi na-aga n'ugwu eke nene onye ngwazili ka ọ dị m n'elu ụwa mụnụ mana mụ gbọli ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụ mụbanụ m donu mana ọ gbọlụ m ezi oyi m ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ oyi mụ wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụ ụta n'ụzọ jụbazi onye nnekwunu n'igbo oyi mụ ezi oyi ọ bụzi ka ise mmenụ ọ bụ ka ise m oyi mụnụ azụnyeli jebezielinu okwere izukwala bụjidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi mụ oyi ihe jenu mmiri mala onye na onye mala oyi ya ife melimo na ya mere oyi mụnụ mma nọrọ ya n'oyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee bụlụ oyi donu mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri nu na ya bụzi ezi oyi donu oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi ihe ọ dịkwa ndụ donu oyi mụ bụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'ugbo okwu asụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie n'Igbo oyi mụ bụzi ka isebe niile kwuzie ka mbụrụzie n'onye njọ oyi mụ nenu n'oyi na-aga n'ugwu eke oyi na-eje n'ugwu egede a na-eje n'ụkwa nkwọ a na-eje n'ugwu eke na-eje n'ugwu eke a na-eje n'ugwu ojeli igwe gwebike biji lọbọ oyi n'anya ihe edudubenu anyị ata na idubenu ama mebe ga-ejejesi anụ na mmiri mala oyi na ọmala onye na ji ya n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke oyi na-aga n'ugwu eke Wow!
ya bụ oyimudo na edeji ofu nyenyogbu anụnụ ife okenye iji afụ zere ike onye nwali n'ọbụ oyimudo nwere ife o ji bụlụ oyimu ụfọdụ bụ ndị melebele n'ihu wọmete na azụ ma gbabọlụ onwefe oyimunu mmalụ onye ezelini ya na-elu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye ezelini ya mmalụ onye erubezi ya ibe ụlọ oyimu na anyị ga-elikọnụ anyị ma anya na-ele nenu anyị ma anya lọlalọ na anyị ma nke inebenu ịgbọlụrụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilonu ị na-ejizi kọm onye ị na-eji kọmachi ijokewe onye ata ifugo na ọbasinu ezi oyi m lotenu malizie etu anyị si bido eri na oyi na-aga n'ukwe eke oyi na oyi na-eje n'ukwe eke a na-eje kọmkọ a na-eje ka olie a na-eje kpapụ oyi na oyi na-aga n'ukwe oyi na oyi na-edebe ibe ya tutu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwụ debela oyimu obodo n'elu ụwa ka m jezi ekelezi injinia Prince Chukwudi Odimegwu abụlụka 1 n'Ọsụ ebube n'ụmụọka n'ubiri elem osimiri tata abụlụka home and abroad managing director emergency eagles limited ya na ezigbo nwunye ya nụ princess Chinelo nwanyị ọma Odimegwu n'isobili Adaogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ bụ eze n'isobili eze agwagwu n'Ozogonu otigbu anyịnya n'Okinyodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye oyiri ndị eze nwanyị ọma ekenedero kedu maka ọzọ Wilford Ume obodo ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Ozodiemakụnụ keneli m obele nwanụ Wilfred Junior nwaji ugonna ya ọ ga-adịla ụnụ mmanụ ọyọ amala oyi na-aga n'ukwe eke mmiri malọyi yo malụmụ na ji mụ mmiri malọyi mụ malụmụdolu oyi nọyi dịba mmadụ ise ga-abịanụ ndị asili ga-ebido n'ụkwụbanụ biko na-ege na asili asili na-eme n'uwere gị ya ọ na-eweta nkewa do na-ege na asili donu oyi nọyi na-aga n'ukwe oyi nọyi na-aga n'ukwe oyi nọyi oyi nọyi oyi nọyi oyi nọyi oyi nọyi na-aga n'ukwe bana galu kwakwo bana galu kwo bana galu kwakwo no yo muna yi amala unano agalu kweke si joge nangi ada wada ada se galu kweke galu kweke galu kweke ayi no yi na galu kweke
oyi ka ajọ nwanne n'elu ụwa nke a. maka na ntụ oyi na oyi si dịnụ ya ka oyi ga-elisi ụkwadebela oyi ya mmiri ya. ma n'ezi oyi abụrọzi ka ihe ka ịla ịmakwa mkpa ji oyi ọ dịkwa ndụ nụ maka na oyi ma oge oyi ya nọ na mkpanụ na ya bụ ezi oyi nụ. maka na ndị kwuru okwu kụziri ọsị ezi oyi na-agwalị m ya gwa ya bụzi ezi oyi nụ. mana ezi oyi n'aka m agwaghị n'ezie na anya na eziokwu adịrọzianụ. ezi oyi gwa ya eziokwu ya bụ ezi oyi ngwa. n'enu n'oyi na-aga n'ugwu eke ifugo n'oyi na-aga n'ugwu eke oyi mụ jebe mba oyi mezoli ya. oyi na-aga n'ụkwa nkwọ va na-aga n'ụkwa fọdụ n'ụwa gwolie na va na bago etu ọdịna na oyi ga-agwa oyi ya. oyi dịba mma na ndị etisa na va gabata n'elu ụwa donu ifugo n'oyi na-aga n'ugwu eke. ezi oyi na-aga n'ugwu eke na mụ n'oyi mo na anyị dị na mma ndị asị ga-ebidozie n'ugwu mana ife fa na-achọzi bụ ka anyị nwezi nsogbu n'elu ụwa donu unu kwụzie n'elu ọbasi. n'oyi na-aga n'ugwu eke ọ ga n'ugwu eke o fa na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke o na-aga n'ugwu eke na-aga n'ugwu eke oyi o mụ na ya eje oyi na-aga n'ugwu eke. n'elu onye ngwazili ka ọ dị m n'elu ụwa mụnụ mana mụ kpọlie ezi oyi na ya bụ m gabazienu n'ilonu ọkwa ka ọ gọzie ka mụmụbanụ m donu mana ọ kpọlụ m ezi oyi ndị melemele n'ihu na babụ kọmpiti n'azụ oyi m wee bazienu n'ọfịanụ o jezienu ugwu ogbo maọbụta n'ụzọ jụbazi onye nnekwunu ịbụ oyi m ezi oyi ọ bụzi ka ise mmenụ ọ bụ ka ise m oyi mụnụ azụ jeli jebezielinu o kwere izukwala bujidi alisia niile elizie ka mkpụrụ ojeji oyi n'oyi yejenu mmiri malụ onye na onye malụ oyi n'oyi ya ife melimo na ya mere oyi mụnụ mmanọrụ ya n'oyi mụ ga-anọzi ya na ya ka anyị ji wee mụlụ oyi donu mmiri maba n'obodo m oyi mụ ga-echebe n'mmiri na ya bụzi ezi oyi donu oyi abụrụ ka ilie ka ila ịmakwa mbaji oyi ihe ọ dịkwa ndụ donu oyi mụ ọ bụzi ka isebezi oyi mụ na-ekwuzi n'umeokwu azụnụ anyị kpasịa n'obulu Chijioke jebezie n'Igbo oyi mụ ọ bụzi ka isebe niile kwuzie ka mbụrụzie na onye njọ oyi mụ n'enu n'oyi na-aga n'ugwu eke oyi
yo na-eje n'ugwu egedo a na-eje n'ụkwangwọ a na-eje n'ugwege eje n'ugwolio a na-eje n'ụkwangwọ ojeli igwe gwegige bijila ọbọyị na yi n'anya iyeje edudubenu anyị ata n'idubenu amamebe ngejeje si anụ na abalị mmiri malọyị n'oyi na ọmalonye na ji ya n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege na-aga n'ugwege oyi n'oyi na-aga n'ugwege ife oke yijafu zerike onye nwali n'ọbọ iwu na onwere ife o ji bụlọ iwu ụfọdụ bụ ndị melebele n'ihu wọmete na azụ ma fabọlụ onwe bọyị mụnụ mmalụ onye zelini ya na-elu mmalụ onye na mmelu ibi ya mmalụ onye zelini ya mmalụ onye rubezi ya ibụlọ ya mụ na anyị ga-elikọnụ anyị ma anya na-ele nenu anyị ma anya lọlalọ na anyị ma nke idebenu ịgbọrụ ezigbo oyiyo ma ibuzi magazin ilolu ị na-ejizi kọma onye ị na-eji kọmachi ijoke onye ata ifugo na ọbasinu ezi oyi m lotenu malizie ntu anyị si bido neri na anyị na-aga n'ukwe oyi na oyi na-eje n'ukwe a na-eje papụ a na-eje ka olie a na-eje papụ oyi na oyi na-aga n'ukwe oyi na oyi na-edebe ibe ya ntu oyi na oyi si dị oyi ga-elisi ụkwadebela oyi oyi m obodo n'elu ụwa ka m jezie ekelezi injinia Prince Chukwudi Odimegwu Abụlụka 1 n'Ọsụ ebube n'ụmụọka n'ubiri elem osimiri atata Abụlụka Home and Abroad Managing Director Emergency Eagles Limited ya na ezigbo nwunye anụ Princess Chinelo nwanyị ọma Odimegwu n'isobili Adogidi n'isobili kedu maka Chukwu nọ nso mmadụ beze n'isobili eze agwagwu n'Ozogonu otigbu anyịnya n'oge idodo akalụsi abana asọ na abana na nne kedu maka nwunye yi oyiri ndị eze nwanyị ọma ekene dị kedu maka ọzọ Wilford Ume obodo Ekweligo 1 n'Olo na ezigbo nwunye ya Amaka Ume Ozodiemakụnụ keneli m obele nwanụ Wilfred Junior mmaji ugonna ya ọ ga-adịlụ nụ mmanụ ọyọ amala
noyi na ganu kwege mili maloyi yo malumu na jimu mili maloyi mo malemu dolu oyi noyi di ba mandedi sagabianu ndi asili ge bido n'ukubanu biko nege na asili ni fasili ne betu werige ya one wota nke wado nege na asili donu oyi noyi na ganu kwege oyi na ganu kwege oyi noyi na ganu kwege bana ganu kwakwo bana ganu kwege bana ganu kwakwo oyi o muna yi amala munano aganu kwege si joge nangi ada wada ada se ganu kwege oyi noyi na ganu kwege